Chilemeze, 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 my brother Chilemeze, who wouldn't have Chilemeze? When you do that, they are Chilemeze. When you do Chilemeze, when you do moto, Chilemeze, when you roll up, Chilemeze, when you do Chilemeze, brother, baby, Chilemeze. But I bought him a camera. Only what you love me, I wanna be a baba. Young man, wow. Chilemeze. Archie. What you work on room, my son? Yahweh, she, Nanya. Papa, no trouble. Otu onye jatụrụ chi bọọlụ n'otu ya bọla tụrụ ya ya gbara ime ọya isi ndị ọzọ nwejara mkpotu isi ndị ọzọ na-emecha ọfụma orole mgbe onye na-eme eze bịara o ya gbawa nwoke mụrụ nwa na-achọrọ m ime eze ọkwa na ofu onye ka m na-eme eze a m ga-abịzicha nke niile nwe mụrụ ebe kolike na họrọ otu mee ya eze o the man above the machine, ebe kodika. Ebe kodika. Ebe kodika. What you work on the romance? Yahweh, she, Nanya, ebe kodika. Ọba n'ojogo. Otu onye chatụrụ chi bọọlụ n'otu ya bọla tụrụ ya bara ime ọya isi ndị ọzọ nwechara mkpọrọ isi ndị ọzọ na-emecha ọfụma o ruole mgbe onye na-eme eze bịara ya gbawa nwoke mụrụ nwa ma achọrọ ime eze ọkwa n'otu onye ka m na-eme eze a ị ga-abịziga ihe niile nwe mụrụ ahọrọ otu onye eze ebe na agbafọdụ m isi ya dịka enwere amachi maka enwere amachi bụ maka enwere pasanda maka enwere amelọnụ ya izichu m isi ya ma afụkwa n'otu ka mkpọ n'afọ onye na-eme eze abịaruo tụọ nwoke ọsọ ụmụ ha dị ole ya so ụmụ ya ọ dị isii onye na-eme eze abịakwuesi nwoke m ụmụ ha dị ole ya so ụmụ ya ọ dị isii onye na-eme eze bido wewe iwe nwoke m gara nọ n'ụmụ gị dị o n'ọnwụ otu ahụ iwe ewe m nwoke abịakwuela ọnụ ya nse anya nwa mụrụ n'ụwa asaa kpọta ọnwa isi iwu ka ewunye n'otu ka ọzọ ya amaghị ya ọrụ ha onye na-eme eze abịakwuesi gaa kpọrọ m otu ka ọzọ ọ ga-anọ nga iwu na eze o ndozi agbara gawa ejezi onye chatụrụ ọ nọ n'ime ọnya mgbe ọ na-elegha atụrụ ya ejezi eyi ozi sipe ya kpọrọ ya ya gbara ọsọ dị mba ọ maghị na onwe mba kpọrọ ya n'ọwa onye na-eme eze kpọrọ ya ya gbara ọsọ dị mba o ma ọ na-eruola n'ezi nna mụrụ ya onye na-eme eze nọkwa n'echi ya si lekwa onye na-eme eze o gwa ka onye na-eme eze bịara o gwa ka onye na-eme eze bịara o ọkwa Chilemeze unu nwere ndị a Chilemeze onye na-eme eze ahụ ya nwe onye nchatụrụ
onye a ka a na-eme eze ya were okwu eze bụ onye nche atụrụ ebiri otiela ọnụ ya sị Chinemeze ya ebido tiwe Chinemeze ya ebido tiwe nkwa Chinemeze ya esi udokele akpachiri m egwu Chinemeze ya ebido gụwa nkwa Chinemeze ya ebido tiwe mbewe Chinemeze ya ebido gụwa Chinemeze oyi ogige chiwa Prince Enyi Nwachukwu Chinemeze one of them is managing director master important exporter abala makako barako ya barako wojo bota mari makawa onu woja lo la mi alo la mi abakwa yemanu wa Chinemeze oyishi fada oga prima wa ya wolo ya Okwima n'ogara ya nwere isi kwọma na-enwe ụlọ dadị ụra bigi mmadụ dịkwa iche ụra bigi mmadụ dị iche n'ụra kwọma si my brother dadị kọwa irughị fada hụrụ 1000 na chọọchị ya dụọ 1000 naira kọwa irughị fada dadị onye mmemme That will be too much. Yes, you won't matter. They better. That's your God. What happened at the Karaka? Namukune Karaka. I believe we get See my brother. Take the big fee. Oga big fee. Ayo. Thank you, sir. Hey,
n'ọdụ. Gịnị amụnye mere azịza dị n'ọdụ. Mmadụ adịghị mma izu onye onye ọzọ. Mmadụ ekwesị izu onye onye ọzọ. Onye mkpu ekwuwe ede onye mkpu akọwa. Nwere mmadụ n'onwe ya dị mma. Atụrụ usoro n'elu akpụkpọ ya. Ya soro nga ahụ si asoro n'ezo n'onwe ya. Ịma na atụrụ ya anyụrụ otili ya. Ya si anọ na anyụrụ ofu onye onwe ya. O nwere mmadụ n'onwe ya dị mma. Ụka ewekwere ihe ọbụla nwụ ihe iwe. Ịla mmadụ ule ka enye. Ekwe ka anyị agazi ziriri. Ọ bụrụ na emeghị ya n'usoro. Gị were ya ewere ihe meziri emeji o ji adị mma. Ịma ihe dọrọ enyi na enyi ya. Ịma ihe fọrọ enyi na enyi ụka ya. Ọ gbaba ọnwụghị nwaanyị ya wuru n'ego. Mmadụ adịghị mma izu onye ọzọ. Mmadụ ekwesị izu onye ọzọ. Mmadụ adịghị mma izu onye ọzọ. Mmadụ ekwesị izu onye ọzọ. Awụ nọmba 1, awụ nọmba 2, awụ nọmba 3, ọkụ nwa ma ọ bịara. Awụ nọmba 1, awụ nọmba 2, awụ nọmba 3, ọkụ nwa ma ọ bịara. Na ahụ na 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 ọkụ nwa ma ọ bịara. Ọ garịga gbara gịnị? Ole onye ọ garịga gbara? Ogbenye anọ. Ana m eche edere ugwu ebe m gara akụ egwu. Ibe ase tere m gara akụ egwu. Aleche ebe m gara akụ egwu. Akụchala m egwu n'abalị chejila ahụ. Akụchala m egwu n'abalị chejila ahụ. Chief akụchala m egwu n'ụdị ejila ahụ. Abịghị na Bakịya. Abịghịla m Bakịya na-esi mmanya ọma mere. Ama m na ọ wee bara akụ ụmụ nwaanyị Yoruba ga. Ụfọdụ dị ije m na shumo. Ụfọdụ ndị jere na wọchị mgbalaka. Ụfọdụ ndị jere na betọ mmanụ. Mmadụ ụmụ nwaanyị ole ihe m mere. Mmadụ wa bebe isisi mbere gịnị. Mmadụ ụmụ nwaanyị ole ihe m mere. Mmadụ wa bebe isisi mbere gịnị. Isi nkụ egwu dị mma na Rivers Steeti. Ekwu egwu tọrọ ụtọ na Leche. Na nga akụcha egwu ọgbọrọ wela. Na nga akụcha egwu oto wela. Na nga anyụfọdụ onye bụ ife ọma alawa. Na nga anyụrịla ihe ife ọma alawa. Ọkụ nwa mama eghere anyụ. Una hụrụ ọkụ nwa mma bịara o. Una hụrụ ọkụ nwa mma bịara o. Una hụrụ ọkụ nwa mama bịara o. Una hụrụ ọkụ nwa mma bịara o. Onye ọcha. Dedi ga-agụrụ n'onye. Dedi ga-agbado mkpa. Ọ bụ ịgba agbado egwu. Ọ bụ ịgba agbado egwu. Ọ bụ ịgba agbado mkpa. Ọ bụ ịgba agbado egwu. Ee, ọ bụ egwu gbara ala na ya egwu.
aṣọ ọ̀bọ̀ ẹ̀ ọ̀nà top pieces ó wẹ̀ yà lọ. Uye gude guruguru du danda gude ngadu guru du tegelebe. Uta guru du tigende guru du kudankara. Ihe